Akụkọ dịka ifo these days ya wuo AI. Enwere ụfọdụ akụkọ a ga-akọwa ya dịka akụkọ Michael Ejeagha. Anaghị akpọzi akụkọ dị otu a akụkọ lerukwu anya ihe nke ọ dịkwanụ possible automatically akpọ ya AI. Once akpọrọ ya AI, ndị na-akpọ ya AI enwe internal relief na ihe anọwụ AI. We are no longer alone on this planet Earth. We are not alone. We humans. And when alien invasion, we are not alone. Trump released a documents go say that now we are not alone. O go ya onye ọbụla gụrụ na ihe previous president of America then nwere na area 51 hidden areas then when ya that na ordinary human being agakwesịghị ma about it. Trump released ya for general consumption. Ka anyị were anya anyị lekiri were ọnụ anyị kwuru. Now, enwere video m bịara kọwata ngala na gbasara nwata nwaanyị South Africa. Nwoke n'ọmaghị onye ọwụ kporo na phone ya na ya bụ ekwekọrịta ebook ọgwụgwọ hotel. Ya ewere oso were ije gbara oso ga jaiga onwe n'elu bed jagaraga m. Ọ ya ka nwoke erigo nri elu mee ihere mma nga ọ nọ n'ụra. O tetekwala n'ụra ụmụnne m. Ya bụ aka ụjam guzoro towuo agadi nwaanyị gbogbo agadi nwaanyị mgbechi ya etiwe ekwu n'ime sị nụkwa na-akọwa onwe onye ghọtaga ihe ọ na-akọ n'ihi na nka ede nwere danta biati egwule ya ọnụ ya ka gwugwu ka gwegwe ngwerima mbịa kowe ngala na enwere otu nwanne anyị nwaanyị na comment section sị nwaanyị mba nọ the old picture AI generated picture. Mana ị gaghị asị ya why because ọ wụ naanị ya kwuru ya. Ebe m shi were this video ebe m shi weta ya wa akụkọ na comment section ebe ahụ ihe kwugadi ya wụ no AI or AI. Emecha na akparị the person post through the video na ọ chọga content na ọ gara generate a video na don't worry na the real girl nwe the face how they wished na the lady ga-ahụ the picture sue hell out of him. Ụmụnne m ha furu ga n'elu ha furu ga n'ala. Ha kpadewe na ọwa gụrụ all these ones for Facebook money. Imagine ihe a na ọ dịghị possible. Hello biko ọ bụrụ na nwere ụmụnne ndị ọzọ lewe the video maybe n'obi ha ga-akpọ AI mana maybe they did not comment, ha just scroll past it, but then enwere video evidence lekweni ya galana enwekwele more details of what happened. The young man kpọrọ na phone ya na ya bụ ekwu nyere $20,000. That was what they bargained. Yeah, kwere ewere $20,000. The guy ya bịa be the guy si abịa na the hotel room ebe si abịa ya garute ebe a. First thing before every other thing they did, the guy were go ego ekpa na ka $20,000 ya gba ya na olewa onwe ya so gịnị ka $20,000 ya rọrọ this man ọ ga-eji enye such amount of money. Ojuhu that question. Ojuhu onwe na ya pụrụ iche. Ojuhu that question. Ojuhu onwe so wụ gịnị ka this man nyere ego a na definitely ọmaghị onye ọwa amaghị ọ na-eme. Ọ bụrụ na Nigeria, ọ bụrụ na your country, otu na ihe a mere na South Africa, ha nwere elites, ha nwere the big dudes there, ha nwere dons and precons there, amara ha famous. Nke ọ ga-awụ na ọ bụrụ onye ahụ si na ọ ga-enye $20,000 yes no at least ọ wọtụrụ ya ikekwe ọ chọrọ inye na ka o were nyere ya aka. Na Nigeria here enwere big names ọ ga-wee kpọọ asị na onye nyere the girl ego a asị onye the girl jiga because ọ ma na ọ wọtụrụ ya. Mana ị hụrụ somebody online ịmaghị the real name ịhụbe ya mbụ ịmaghị ebe o si ịmaghị ebe ọ na-ala ya kpọọ nwe offer such amount of money iji hụ nwa nsọ gịnị ka ị mere ya iji deserve such amount of money ikpego good. Ejuhu that question. Ihe ọhụrụ chewegodewu ihe ego ole ọ ga-eji ego ihe ndị ọ ga-eji ego ahụ azụta cheke hairs ọ ga-azụ cheke shoes cheke maybe one or two businesses ya echewe ihe ego ahụ ga-emere ya mana ọ jụghị onwe ya ọ gịnị ka ya ga-lose for taking such an undeserving amount of money. Ọ jụghị that question ya maghaga n'elu bed jagaraga nwata nwoke wụrụ mmadụ wụrụ agbara wụrụ one of these aliens. President Trump kwugo here that we are not alone. They release alien onye ọbụla jiri anya ilekiri. The reason President Trump released that document
Ka people mara ihe na-eme around them. Ka people they are aware that humans were not alone on this planet Earth. This is one of the effects, one of the things that are most likely to happen as a result of that. Ojo, ya magogo. This man na wuru mmadụ wuru alien wa wuru ihe wuru te alien ke maneshi. Ango nogide a young person ya ngoya ka enwe ihe wụkwega pipe mia the youthfulness of that person. Ya mia here ngoya ka apioko ngoya others ka wuru no parasite yi human skin. Enweghị onye mana ị gaghị asị m na ọhịa gwụrụ agwụ. Ihe mere this lady dị nnọọ ka ọ dịka ihe alien nwanne nwere ike imenwu. All these reptiles you get human skin na-apara ediga in the midst of humans. Eche na ha bụ mmadụ mana ha they are not humans. Onye ọbụla jụọ ese this online technology, the same technology anaghị emene ọ na ha emene more harm than good. Ahụ m ihe lady ga-eji meet mmadụ online. Somebody ya gwa ebe ị ga-abịa gị gawa ebe ahụ sị gị gawa na-ajụ ese nwere onye kọsara nothing. Naanị the only thing onye ahụ that lady ji gawa ebe because of $20,000 awụhụ small amount of money. At least ego gbagotetụrụ ya gbara ụsọ gawa gagajaga onwe n'elu bed chaga chisa ụkwụ a reptile yi nnọọ human skin arịkpo enwe ihe wụ mmịa anya trikom ọbara ya na ya abụọ amach na ke human being ke ewe ihe ọwụ naanị ya ma ihe ọwụ the guy apụọla n'ọkọtụ gashi ike lekweni ya nga anọ na masaji ya wite mmanụ ahụekere wụrụ mmanụ olive oil naanị onye masaji ga ma ihe o tege that $20,000 ọ ga-ezunu iji treat ya return ya back to normal. Ọ dị ahụ ga m ya na ọ ga-emenwu ya ego anọ ọzọ onye ga-awe ego ọkpacha anya natara ndị doctors ọ wee bịa ha lasị na ị ga-emeteli ya iwu dermatologist physiotherapist ka ọ bụla ewe ivu na ndị agbagba ndị ekpere ga-esoro ketecha ego a onye kwuala na ọ ga-emete ime ala ọnụ werere m na ị ga-emete agmaji gị nkenụ gị memememe imete gị gashi ike ego adị refundable etu onye ọzọ ọkwa otu a na-aka o si guzoro nwa agbọghọbịa nne na nna ya mụchara ruo mgbe ọ ga-enyere ndụ ya aka nyere nne na nna ya aka nyere ikwu na ibe aka nyere South Africa aka as a country. Lee otu o si tọọ n'onwe gaga nata ego ọ na-aga ike ndị doctors na ndị prophets and prophetess ndị abarakataba ndị ọ ga-adị mma ndị chimsi ụmụnne m onye ọbụla kpachapụ anya ya wo vidio na dị mma ka eji ya young girls ji ya young boys mgbe mmadụ nwetaghị business ịma na business yes all business it could this is it but then the benefit akwụrụ ibe n'azụ ọ dịkwa mma ka ajụọ ese so gịnị ka bụ ihe uru ji kara dime na ọrụ kedu ihe uru nọ na ihe a na-ekwu okwu ya kedu ihe uru na business a kedu ihe uru na ihe onye asị mee ji kara ihe nwa na-eme ọ dị mma ka ajụọ ese ụmụnne m lekwe nga nọ na masaji gị akwa onye na-ahụ na ya nụ danta urewuchi lekwe nga ọ nọ na-achị ya bụla ntị ya azụ emejiri ihe ugbo ile a ga-edenwe n'otu akụkụ nga ọ ga-anụ nga na Chineke nna bi n'eluigwe mekwere ya ebere napụta ya because ihe a yiri nnọọ ọ dị nnọọ ka mgbe ihe na-awụghị mmadụ ji amụrụ misiri ọbara mmadụ misiri wit ọbara ihe na-awụghị mmadụ ma hụ m the reason this lady ga-eji ọtọ ama m ihe nwoke ahụ bụ n'ahụ ọ ga-eji ṅụọ this lady like this ma ọ bụrụ na onye ahụ awụghị alien. That man must be one of these aliens ahụ ga anya otu a ka o si renew skin otu a ka o si renew onwe ya ya bụrụ mmadụ ewere go nya eburu ụmụ agbọghọ ewere go nya ha ṅụọ their youthfulness gashi ike ole ha nwe anya na mmiri ugbo hụ na ọ gbadawana ya kpo ha ofu onye ṅụọ otu akwa ka these guys he's not alone. We are not alone on this planet Earth. Just like that species of a man is not alone. Ọwụ naanị ya na ṅụga akwa ụmụ agbọghọ like that were na-ere n'uge ọwụhụ naanị ya shi otu ahụ erige human beings. He's not alone. Biko kele video evidence ya msoma bịa gbotowe ka ụmụnne ya hụkwa na ọ dị real. Biko onye ọbụla busa ihe nọ ka o ruo nwe ugbo ruo nwe egbe aka.
maybe online be mere kere ngo ibire leri anya mmadụ apụta nga so jikwere like ya na gị bịa erere obere ote no matter the amount of money a na offer o nwekwara ike ya wụkwa one of these aliens ṅụrụ this girl na because ị gaghị asị m na ihe agwụrụ agwụ ị gaghị asị m na ihe wo the man made like I don't get it mụnwa na onwe kem particularly all one of these things she na another na ama planet ebe ha shi makwuta ebe a yiri human skin na-agagharị all these people Trump released their document I believe all ihe bịara face to face with this lady in human form biko ụmụnne m onye ọbụla kpachapụ anya ọngọ ha nọ n'ọnụ